Igbo Igwe Credo nwanre na-ekwu okwu ọkpụ n'ọnụ 2024. Jpac bụ onye ala. Ama m na mmejọ Jpac, mana Jpac amara ife kpatalụnụ nji wee mejọ ya. Quite alright, ama m na mmejọ ya. In as much as na-ekwuru ya ekwu, mana ama m na mmejọ ya, which na m ayogie na private. Ọ gbara ọsọ bulu voice record ọ tụrụ m personal tụọrụ PA nye wee buru ya baa na social media ka wee create a controversy for the wedding. Nsogbu adịrọ. Ama m format unu niile. Ama m na mmejọ Jpac a wee na-akọ ọnụ na-anụ ọgụ, onye pụta okwu, onye pụta okwu, onye pụta okwu, onye pụta okwu, everybody na-ekwu, onye pụta asị Igwe Credo ji dị broke, o ji wee ji na-egonwu n'akwa, o ji wee mee nke, o ji wee mee nka. Ngecheche nnọọ ihe niile, luckily mgbe m na-ege mụ na nwunye m nọ, ngecheche nnọọ ihe niile everybody kwuche nseva peace and love pụọla unu na group ndị chief ndị men on suit, pụọla unu na group wee je na private chat Jpac wee welu voice record si ya nwanne m biko ewe n'iwe, no my manager made this mistake. Na anọ m n'Ọka, mụ na nwunye m nọ n'Ọka, registrar magistrate kpọọ m si m na o nwere event deputy governor tii mbọsị m kwesịrị ime court wedding, so ebuyala date m to 8th of October. N'ọkwa nnọ nso nsị a na nnọ nso, mana ana m Anambra ọsọ m gbagotewe na ibe m nọcha ebe a si a o m wee buru moto ruru nwunye m anyị niile inweta ka isi wee dalụ gogogogogogogo wee gbogo. Wee kpọọ manager m wee si ebe ị na-Asaba, go to my house, go to my house, where code fingerprint dom, go to my house, iruo jee na room m, gbago na room m ka echetalụ m efe isi agụ. My manager luo chile efe isi agụ pụtaba. Mgbe m ji nyalidezie moto, that day was on Tuesday, nyalidezie moto with hold up dị ndị na-emove from Onitsha to Asaba wee bata, ọ dịgo too late. Wee bata almost na mbatacha ọ na obele oge nabatacha my sponsor ọ na obele oge akpọ aba mụ na nwunye m wee chịrị dị akwa PM cheta baa na moto ka anyị yile akwa ọwụ na akwa ashebi Jpac ka ọ chịta na ọ chịtara akwa o kwesịrị chịta. Ifi na akwa nwunye m ọ chịta sef dị akwa o kwesịrị ịchịta veil nwunye m ga-eji kpuchi iwe o kwesịrị iweta gasị nwunye m kwesịrị use that day ka nkụ. Upon that na abịara the thing, anyị nọ na secretariat na local government. Nwunye m onye makeup wee bịa na secretariat wee bịa mee nwunye m makeup, emenye ka esi mee ọ dịba. Wee kọwachalụ my brother mụ na ya na-eme nwanne, gwa m bịala ya wedding, nkwete kwụọ 45,000 for ashebi kwa dị akwa nkwete. No matter the differences of war mụ na anyị na-agba on the social media, you called me to attend your wedding, I agreed. We explain tell you that thing quietly, we feel ya na ị chọrọ ka ị trend ya, ka ị mee your wedding ka ọ trend ya, i wee bulu voice record ị sendel m wee jee tụọ na social media, wee nye PA ya ọ tụọ na social media. So gbadoro no problem. Agwa m unu si unu na ọmụnwa wụ Credo wee kwukata agba awarịa. Nwere ihe mekata ka ikwuche maka m, ya na-ekwu maka m maka na ọ dị grace pụrụ iche Chukwu nyere m. You cannot do more than dead rat. That is one thing, and I don't bloody care who you are. If you want to belong, you belong. If you don't want to belong, you go your way. God Almighty is the only pillar that holds me. I don't depend on human being. If not, akama atago nchala, and that is it. Then Jpac na-asị na onye anwa introduce m to Akwa Okuko. Jpac mgbe m nọ na nke Ifeanyị Ụba from 2020-2021, o nwere onye ebube Ifeanyị Ụba, o nwere iwe ewebe Ifeanyị Ụba. That time m na-abatabe Ifeanyị Ụba, ana m akpọwala ụzọ baala onwe m, ọnwụnwa ọga ka m wụ. I am an ambassador of ọga. I nwere position bụ ọga, I nwere position bụ ọga, and I don't know who you are. Iwe ọga ji like ya bụ na iwe controversial person, ị na-eme mkpọtụ na social media, amala ya amala na social media, because Ifeanyị Ụba was somebody na-enwe time for the media. Amara m onye ewu. I knew you Jpac, I think that was 2022 mgbe Akwa Okuko gbape hotel. Ebialụ akpa mma uye the MC of the day, ebia akpa mma nye gị mic mebezie video.
because so mo nwa akpa mma na Akwa and Obaino kpala nkata maka ịgbape hotel Akwa. I was in Akwa's place for 1 week. Anọ m Akwa for 1 week mgbe a na-akwado ịgbape the hotel. Eso m na-ekpocha ebe anyị eseti tent, ebe anyị eseti stage na nke Akwa. Akpa mma recording studio can bear me witness. Anọlide m na nke Akwa 25th, 26th, 27th, 28th, 29th, 30. 31st anọ m na nke Akwa, eso m Akwa Okuko wee ba New Year. Mgbe ọ gbape hotel ya, nwa Credo so Akwa Okuko wee ba New Year. Anọ m aba New Year ba Akwa Okuko. So yala si not through you can see mala Akwa. I met Akwa in 2021. Akwa we chat him na WhatsApp. Simi Igwe Credo na ocho ka mbia. Owelu number m send dialo DJ Scarface. Sim tuwali ya picture ko melum at work. Scarface tuwali picture melum at work ngwa bia. That day onye meet iba Akwa wa akpa mma recording studio on ese camera dulu mba na Akwa oro Akwa. Amalum ya mbem n'ime office ye. Iwa bom that day 120,000. Mechekwa ime ebune n'abalị a ichokwu agụlụ bịa ode njinjim bịalụ eze ụzụ na ichida bịa. This boy na-egbu ọdụ na mgbakwo bịala Jpac afụrọ ngidi bịaba be ediba Akwa den, and that is it. And ọwụrụ gị nwa na-enye mic ba Akwa, you can't do it. Akwa na-eji aka ya the same way Ifeanyị ba na-eji aka ya si nye na Igwe Credo mic ka ọma mbem. I cannot force myself to perform. Oh. If you want me to perform, you call me, I perform. Akwa na-eji aka asisi nye mic ka nkwu okwu na ọchị inu onu m. Inye nuro mic ba Akwa Jpac. Ibu somebody you were self-centered human being onwe gị. Then abịa n'ime ikwu na dabaras. Na oge nwanye m mic na dabaras. Ibe akwụ m wee bịa dabaras o 350,000 naira ka akwụ m ka m bịa wee keeping. Dozi mmiri ọma na ana-edo 350,000 je jụọ ọnya. Ọ bụrụ na ọ bụrụ because of confidential purpose, aka m atụ ya evidence online because mụ na gị dozie akaligo. If mụ na Akwa kali because ka ị kọchara iwe ịkọ na voice record ya, I chatted Akwa immediately, send ya voice record. Si Akwa na ọba kedi iwe a Jpac na-akọ ọ gị nwazilie. In as much as na mụ na unu anọzi na kulele doesn't mean na mụ na ya abụrọzi oyi. Na asị m ka m jụọ oyi ka i were ọnụ ikwu ọsị m Igwe Credo na o nwere ibe ọ na-eselu mụ na ya. And in Igbo na muna Jpac ji aije ekpezie na ọ na muna Jpac 5 and 6 aije ekpezie na anyị seche na anyị edozi and na o nwere ike sef esomokwu anyị manya adị na legit oyiwe okwu voice record dị na m take permission from him atụọ m ya na social media onye ọwụ na-ewelu ntị ya nụ ma na Akwa awụla onye okwu na ụka o wee bụrụ ya iwe sị na oge nwa na-enye m mic na oge nwa mere eji nye m mic na dabaras n'ọlụ dozi kwụ m 350,000 ka m bịala ya wee keeping. O mesie kpọọ m sị m na ọkwa Nnewi ka m ma abịa na a na-eme pool party na ndị G12 na-eme gathering South East gathering ọba and na ndị men nọ wee tiara onye m hotel room na dabaras nnakpu oluo time eji eme ibe mgba aka perform o mee ihe m. Whether you like it or not, dozi kpọọ m kwụọ m 350,000 must is a must thing. He must tell the MC involved to point my artist, whether you like it or not. And meanwhile, I came there before you. When the leader with the MC of the event, and we're only other with the MC of the event. In as much as no game matches take you over, where point you Credo doesn't mean no game on your mic. Man, I said you want to the man, it's only the truth that will set you free. It's like you in a group chat, 7 uncle you work, you get or jazz. No more accident. To one receipt, even for you work, or jazz. So you know not how you know Kukuno Utu Credo, you know Kukuno Utu Credo. Check in on them about war, both police, my army, my navy. On where on your roof for? Wherefore do no when we're a gunage on Egon, who never read. I would always go contact him. And the contact in the well and run the Okunuka. No men who they after business. They are not ready to talk. So what is all those things? Iputana si owanine na Igwe Credo nya atụkwa na ọkpa na burial na Igwe Credo nya nwakwa na nwatu ọkpa na burial ncho kama bịara the burial as your men on suit ncho mbịa the burial as na ị na-anụ nwanne m nwaanyị onye na-anụ nya na my mother wo ofu ikwu nne na-agbadani. Whether you like it or not, and you can't do anything. I want to tell you to down in Lagos. You may even for you. Loyalty, yeah, now, and don't worry,
You cannot go against the law and the constitution of Nigeria. If you try it, is our body near home damage you see the brother. You can't run an account on social media. Do you understand me? It's not again when you're Mike and Adabaras. Jpac, it won't go more. It won't go more. You're not going to go refer money to me, can you all? Survival of the fittest, so where you came upon. And I did a mean, I just now Guayaki no Nante. I told me to young Google. I told me to young Google, you made your wedding successfully. After all, I mean, got successfully. You got to mail on me, you could deadly. Or got successfully. You got. So I want your own to be successful too. Come you make your wedding, you make your honeymoon, a data. Kaiwa that war. Kaiwa war all those rubbish in a column a different group. A corner Kulele, a corner Southeast content creators, a corner skit Anambra State skit makers. And I care everywhere each. People will hate him. He doesn't put food on my table, whether they like it or not. Igwe Credo yanako. Oh, this is it is only whether Credo I like or yada. And by the special grace of Motongolo, my mother, almost 8 million naira whoever. We check here where mama man dada kamana ali. Uchuno dear. Well malum. I don't care whatever you think about me. What I care is what I believe I can do, I can achieve by myself without the help of anybody. Thank you. Unu channel saw some them. More entertainment ka Credo me oje meet up. Lie or saw some them entertainment. The other businesses I do, I don't even need a third party or a second party to help me to achieve it. And that is it. Peace and love.